Kemgbe afọ 2012, abalị ise nke ọnwa Septemba kwa afọ ọbụla bụ ụbọchị eji emerụba ọrụ obi ebere na nke enyemaka ma bụ nke otu mbaụwa United Nations wubere iji wee kwanyere Mother Teresa nke Calcutta ugwu maka ọrụ pụrụ iche ọ na-arụ. Ebumnobi ya bụ iweta isiokwu dị iche iche metụtara ọdịmma nke mmadụ ma chọkwazịa nkwado otu a ga-esi wee gboo nsogbu ndị ahụ, nọrọ n'otu aka wee na-akwanyere Mother Teresa ugwu maka ọrụ obi ebere dị iche iche ọ rụrụ. Kenechukwu Chukwudị ga-akọtọpụ akụkọ a. Na oke mkpa bụ nke ụbọchị abịa mmemme dị ka otu onye nọ n'Ọka bụ onye nke na-akwụ maka ịkọwa okwu nke metara ọha mmadụ, Barrister Uche Egwu kwuru wee sị na mmadụ niile nwere mgbe ha na-achọ enyemaka na ndụ ha, tinyekwara na ọ dị mkpa na onye na onye ọbụla wepụtara ọnọdụ iji wee nyere ma kwado mmadụ ibe ya n'ụzọ pụrụ iche. Gbarụọ ihu na ndị nke na-akapụ ndị mmadụ ego na nkịtị na-abụọ dị ka ụlọ ọrụ obi ebere ma na-agwazi onye na onye ọbụla ka ha gbaa mbọ na-enyere mmadụ ibe ha aka na-abụghị ndị nke amanyere amanye ka ha mee etu a. N'akụkụ nke ya ka onye ọrụ nta akụkọ bụ Maazị Chukwuemeka Modili mere ka amata na ime ọgọ bụ nke nwere enyemaka bụ nke ọ na-enye n'ụzọ obibi ndụ nke mmụọ ma bụrụkwazị ụzọ mmadụ si wee na-enweta afọ ọma na ọgọ site n'aka Chukwu, nyere onye nke ji ezigbote obi wee mee nyabụ ike gosipụta mmụọ nnabata ya nyegara gọọmenti steeti a maka nyabụ ọrụ ime ọgọ dị iche iche bụ nke ha na-eme site na amụma agụmakwụkwọ n'efu, inye ndị mmadụ ọrụ nakwazi ịkwalite ọnọdụ ndị ntorobịa n'ụzọ pụrụ iche.